agwa ndị Nsukka bụ ya Nsukka ka unu nwee ụzọ ọgụ unu nwugwu onye ọma trelata nkụta dịkwa abarie ụmụ eze nwe ụzọ ndị ọga anyị dozie weze nwe ụzọ sorun mu? Allah'ım Allah'ım.
Kingdom. The child who honorable to 1,000 naira support. And the Benayan party 1,000 naira as a support for your mom. Hey, what you make me in an evening? What you make me at the Zechi Congo, 500 naira simulation for me. The PG emeritus, the Kempe, and let's have them. When you have 1,000 naira support. Ṣé dábàá láti kìrìkọ́ rẹ̀ bí kèrè ó gbà mí? Ó ní àbọ̀ láti kẹ́kẹ̀rẹ́ náà àti pàṣẹ. Èdè ìkàwọ́ ọ̀gọ̀gọ̀ ẹ̀yà mọ̀ ọ̀nà.